enwetago m ọtụtụ ozi nke ekwesịrị ọka ntị nụ. Ọ na-abụ nke dakwa ọ dịka ibe ya, a sị na onye tiri mkpupụta ire ọnụ nke bụ akụkọ. Ọtụtụ ozi m na-enweta n'obodo dị iche iche, ọ bụrụ na ọ karịrị ndị mbụ a na-ekwu, mana ọ na-abụ ekwa nke ị na-ajụ ndị a na-agwa o nwekwara ntị. Mbọ niile anyị agbakwanụ, ana m ayọ ndị na-ezi ozi ọma bụ otu ọbụla ọsọ ọnya dịrị, anyị agbanụ mbọ ka anyị na-akọndem love of money. Anyị agba mbọ ọkwa ịfụrụ ifu ego n'anya. Ọnya kpatara ọtụtụ ndị na-agụ egwu ekwuo na love of money, na money is the root of all evil. Ha ghọtara ife akwụkwọ nsọ kwuru, not the love of money, mana ha na-ekwu na money is the root of all evil. Ọ bụrụ eziokwu. Money is good, I like money, but I don't love it. Maka ife ọ na-efu n'anya ka ị ya anwụrụ. Ọtụtụ na-ekwu otu ife ahụ akwụkwọ nsọ kwuru. Ife akwụkwọ nsọ kwuru the love of money. Maka ifu ego n'anya ị akpọ mmadụ asị, ifu ego n'anya ị akpọ Chukwu asị, chikere gị na ị akpọ ya asị. Sọsọ maka ego, sọsọ ego ka Chukwu debe onwe ya sị gị were ofu. O nwere ife ọzọ, sọsọ ego. Ife nji na-emetụ okwu aka bụ na ọtụtụ ụmụnne anyị akpọgo m. Ọkwa ifuru gbuo nke ikpeazụ a aghọtarọzi m ya. Maka mgbe ụfọdụ amanye okwu ọnụ ọ dị ka ọ dajụ, ọnụ katakwa ikuku ọjọọ ekubekwa. Mana ama m na ọ ya adịrị gaba o, maka ife ọjọọ ọbụla nwere expiry date. Ọ bụrụ na ị gebere ozi ọma m ziri maka the return of the Bakassi Boys, jee chọọ ya bụ vidiyo na Facebook God's Agenda Productions. Ị chọọ ya na YouTube God's Agenda TV, taịpụọ the return of the Bakassi Boys ka ifu ebe m nyere comprehensive analysis ndị niile kpara ike n'ife ọjọọ. Maka enwe ndị nke egosi mụ ebe ofu nwanne anyị bụkwa onye Igbo ji mma wee magbuo onye Igbo. Maka ada egota mgbọ na Dubai, enwere ebe ihe egota mgbọ egbe. Onye ka ha ga-eji mma na onye ike were eme nke ebe ahụ. Were mma. Unu cheta, ana m ekwukarị okwu ife ndị be anyị na-eme n'asụsụ Igbo, mana enwe ndị na-ada asụ ya n'oyibo, ama mmụọ ha sụkarịcha. Ị na-aka ife na-eme n'ala Igbo, ị na-asụ ya n'oyibo, amụrụ m ụdị nghọta enwe ka ndị fans gị wee nụcha ya, ichezọ nọọ pantị ruru unyi ka ị na-asụ n'iro. Mana ndị ọzọ ada akọ nke ha otu a. Ife dị na egbe na mma ụmụnne anyị ji edu n'ụmụnne ha mmụọ. Onwe ihe onyonyo mme wee jụọ, enwe n'ebe afụrụ onye Ghana gburu onye Ghana? Si gosi m. Enwe n'ebe afụrụ onye Cameroon gburu onye Cameroon na Dubai, onye Ghana gbuo onye Ghana na India. Ọsọsọ n'isi ụmụnne anyị, otu esi arụnyaba ana ka esi etinye na nga, otu a ka esi anwụfu na mba. Ọtụtụ na-anwụ echezọ ha. Enwe cemeteries egosigoro m ebe a na-enisi ụmụazị be anyị, ndị be ha che na ha nọ ndụ mana anọzi ndụ. Ọ bụrụ ebe a na-achụ ego nke ụwa. Onye fụ nwanne ya ọzọ gbuo, onye nọchi ụzọ akwatuo ya, sọsọ ka eburu ego anata ka akpọ isi a na nye onye ahụ. Mana achọrọ m iji ozi a wee metụ aka maka akụkọ nke m kọrọ na the return of the Bakassi Boys. Unu cheta, ekwuru m ka esi wee mee boys oye wee kwụsị ikuku ọjọọ na-eku na ebe 80s, were ya kpochapụ ndị ọjọọ within 2-3 years. Maka ikuku a na-agba okuo, ọ na ha na-ekucha okpuchakọrọ ndị ntorobịa. N'ezi ozi a, maka na ọnwụ ndị ntorobịa ada amasị m. Anyị kwesịrị ịka isi wee na-anwụ. Anyị kwesịrị ịbụ isi nka, ma ọ bụrụ onye nwaanyị sị na Ezekiel 18:23 na ọnwụ onye mmehie ada amasị ya. Mana nene ka ndị ntorobịa si anwụ. Eme boys oye kpochapụ ndị niile na-akpa ike oge ahụ. Emecha nke ahụ ọ gafee, ọ dị ka ekutere ume nke ndị Bakassi wee bịa. Akọwacha m ife niile a, jee nene nya bụ ihe onyonyo. Ndị Bakassi wee bịa kpochapụ ndị niile na-akpa ike from late 80s wee bata late 90s wee na-abata 2000. Ha si aba wee gbadata Anambra wee kpamkpamkpa mee ire wee kpochapụ ife niile na-akpa ike oge ahụ. Otu a ka ọ dị osisi ka nkwụ na-aba, nwere ya mechie nya bụ akụkọ. Ife nji na-agwa ụlọ ife a na-anụkwuru m na kidnapping, ịtọrọ mmadụ na different African countries, na ọ dịkwazi otu ọ dị n'ala Igbo. Onye Igbo ya akpọ onye Igbo ibe ya, group of ndị be anyị, ọ kpọọ gị, ọ bụrụ na aka dị gị mma na mba, akpọọ gị sị gị debere anyị ego ole dị otu a. Ọ bụrụ na imeri ya, eburu gị mgbe isi na shọpụ gị ana. Ndị be gị ama kwụọ onye bụrụ nsọ. Ọ bụrụ ofu ebe, ọ bụrụ ịbụọ. O nwere ka nsi wee nweta first hand information, sọsọ na South Africa ozu ebunatara n'ahọ gara aga from South Africa dị 132. Ozu ndị ntorobịa ebunata. Ụmụnne m ife magburu onwe ya.
onye ka m ji asị ndị ozi ọma ka anyị gbanụ mbọ na-akatọ the love of money, maka ọnụ ka anyị nwasoo projekti ego ka a napụgodu nke ndị na-achị obodo na ndị ọzọ na-eme, n'agbanyeghị na m na-ekwu okwu ya oge ncha. Maka ụmụnne anyị na-akpa ike a, jekwa gbakọ ọfụma, ịfụkwa na ụmụnne anyị na-ebunatakwa ma mkpụrụ mmiri a na-ele ha ji wee na-akpa ike a. Ịnọ n'obodo oyibo ibunata mkpụrụ mmiri nara ego tii na agba, your cousin, your nephew, your niece, otu a ka ha ga-esigoro ya na-aṅụ, ndị ntorobịa na-ana ndụ ha n'iyi. Ilecha mkpụrụ mmiri ahụ ihe ekwenatakwa n'ụlọ maka ike ha na-akpa, ha apụ nwụrụ gị. Maka ha ṅụchaa ya ịnata ma gị nwa na-ele ele ha nwụrụ gị, ịkwụọra nsọ ma ọ bụ na isi gị ya apụta. Kedu ife anyị na-eme n'onwe anyị ụmụnne m? Kedu ebe anyị ji ife niile eje? Kedu ebe anyị ji akụnụba niile eje? Ife anyị nọ n'ụwa bụ obere oge ka anyị mara ma anyị echeru mgbe onye nwe anyị abịa. Nke oge ka anyị nwere ka anyị mee n'ebe a ka ọ bụrụ a better place. Anyị na-achaji karat were echere oge, o nwere ife ọzọ. Enyechago m anya, o nwere ife mpịtara aka n'ife ụwa. Kedu ife mmadụ na-ewepụrụ ndụ mmadụ ibe ya? O nwere onye ọbụla na-ezu ori mfụrụ zugidere ori ka nka asị na ọ ka na-ezu ori, ọ bụrụ okenye ka na-ezu ori, onwebero. Enwere na onye ori enwude na ntorobịa ije gbakọ n'ụlọ nga ọ bụrụ onye life jail, ọ ya nọgide ebe a ka nka na ndụ ya n'iyi. Mana ọtụtụ n'ime ha a na-egbu ha n'ori. Jee gbakọ ọfụma, enwebara onye na-ezu ori ama na ọ na-ezu ori, ọ nọ n'obodo ofu ahụ na-abụ ịtọ wee ruo ahụ ise ka na-ezu ori, onwebero na ahụ na-abụ ịtọ eduna ya mmụọ. Maka asị na osi arụsị kpaka ike agwa ya osisi eji wee pịa ya. Akwụkwọ nsọ si na ogbu mma na-esi na mma ana, na ọgba egbe na-esi n'egbe ana, omensi na-esi na nsị ana, maka ime karịa nsị aka nsị abaa gha ọnụ. Onye gbuo mma n'elu okwute, aja okwute abaa ya anya. Ife ndị ezi ozi a bụ ka m gwakwa ndị ntorobịa, ekwubugo m ya, ekwuchara m okwu maka the return of the Bakassi boys. Oruro izu ụka na abụọ na ịtọ ebido nwudebe set of kidnappers, ndị ntọ. Enwude ndị enwude na Anambra, enwude na Nsụka, ọtụtụ obodo dị iche iche enwudebe ha. Na-egezi ntị ka mara aha one ha dị: 19, 17, 21, 22. Mana onye ọbụla bụ okenye kọwara ụmụazị ife merụ maka Bakassi, ife merụ maka boys oye, si kọwara ha ọfụma. Maka onye ọna dị 30 years taa, ife na-ekwu merụ 99 wee ruo 2002, 2003. Ọ bụ na ịdị 30 years, ma na ịdị ahọ ise ma ahọ isi mgbe ife a mere, o nwebere ife ma jee jụọ ese ka esi were mma wee sụọ ndị mmadụ akwụ maka ife ọjọọ a na-eme n'obodo, maka ọbara akwafugo n'obodo. Aha one ka ọtụtụ n'ime ha dị wee nwụ. Ka mmetụ mmadụ one ma one aka, ife dịka Lawrence Anini, o so n'ofu onye ori ama zutere ori na Naịjirịa nke hiri odo, ori dara ụda wee mekpaa federal gọọmenti ahụ. Aha one ka Lawrence Anini dị wee nwụ, 27 years. Gbakọzie ka ị mara ma ọ tọrọ atọ. 27 years. Monde Osumbo bụ onye mmasị na ahọ ya gbagotara, mana ọ nwụchuru anwụchu. Ife Monde Osumbo sokwa ọkwa ndị otu Anini, 36 years. Ke maka Chiejine Oyi Deriko, aha one ka ọ dị wee nwụ. Ọ dị late 20s, less than 30 years. Otu a ka ọ dị Deriko dị aha one wee nwụ, 22 years. Osisi ka nkwụ ọ dị aha one wee nwụ, less than 30. N'ezie ka ị mara ma onwe onye tọrọ atọ, kedu ife ị na-anarụ ndụ gị n'iyi? Kedu ife ị na-eburu egbe achọ onye ya ewepụ ndụ ya? Maka onye ọna na-achọ onye ọ na-egbu na-achọkwa onye ya egbu ya. Ụzọ ọbụla anyị si wee na-etinye aka n'ife ọjọọ, onye ọ na-ewepụzi aka na aṅụ ọnụ ọbara. Ebe ị nọkwa wee nwee criminal gang ị na-eso, i wee na-atọ ndị mmadụ na-anatara nsọm. Enwechakwara ndị mma, maka ofu ụbọchị anyị enwudo onye otu unu, o suo unu ncha niile imi. Ifu na ị nwero garanti, ị nwero protection n'ife niile ị na-eme. Maka a sị na oke agụ na-awa ọhịa, chi ya na-agụrụ ya ụbọchị ọnụ. Onye ọna na-ewepụ ndụ mmadụ n'ike, ife na-eme ya ada akwado maka ọ na-abịa n'ike. Maka osisi ọbụla, ọkwa ifuru ọkụ ọbụla na-agba ọzara, ọ da ama osisi dị ndụ. Ana m enye ya ka ọ bụrụ ndụmọdụ nye ndị ntorobịa. Aka m na-echeta ife merụ n'etiti Deriko na Chiejine Oyi nwoke. Maka ọ Chiejine kpachara ike na Ọnịcha, o nwere obi karịa Deriko. Ọ ndị gangi ya mekwara ife osisi ka nkwụ mee. Ejide nne asị ya dine nwa, a na-enene ha were ha na-eme ife akaja. Ejide nwa asị ya nye dine nne, ife aka emerụ ha ji wee tụtuo nwa 4 months from 4 decades. Mbụ Chiejine
nwa 4 months were egbe wunye nna ya n'obi wee ya n'ụbụrụ. Ọ grupu tie ji na-ebo ndị jidere ụlọ serious bus bụ 60 passengers wee rọbụcha ha zụcha ha ori wee kpọghepụ egbe gbagbuo mmadụ 55. Sọsọ mmadụ 5 mere escape ndị nọ on board. Ọchị ejine kedu ebe ọ nọ wee na mmụọ? O nwere ebe a chọrọ inwu di ya o mee escape, o mechaa na-anụ kepu na Deriko so wee suo ya imi. Ezigbo ọyị ya o wee chọba Deriko ọfụrụ ya, o wee jebe Deriko ha wee gbagbuo nna Deriko. Deriko wee na-anụ ife na-emenụ n'ọchị ejine gbagburu nna ya wee chọwakwa chi ejine. The best friend wee bụrụ the worst enemies. O wee fụ Deriko wee fụti ejine wee tụkwasị egbe. Ọ gbagburu ya ofu mgba wee were egbe nagodi ya n'iyi gbasịa ya ebe ọ gbara ya buru ya dọnye na wheelbarrow wee kwara ya jebe na ọ dị ka Emmanuel Anglican Church side ugwu na Bamba maka ọ dị ya strongholds. Ka ọ gbachara ya gịnị mee nye nwa dunachi ejine bụ ọyị ya nwoke mmụọ dunacha ya mmụọ oge Bakasị batara ife niile a na-emeze ọgba na Abuja nọkata ofu ụbọchị si Abuja na-abata in disguise na bọọsụ ka ọ nọ ndị Bakasị wee saachịwa boys. Nye wee na-achọpụta na ọ dị ka afọ ya o si na windo wee mapụ achụbụ ya wee were mma mapụgodi ya ntị wee buru ya jebe na Ọchanja roundabout. Ebe a ka a nọ wee megide nwa amadi ya ife o wee gbagide ọbara ọfọrọ ya ofu nke ume wee were mma wee gbuo ya otu esi egbu anụ wee gbuchaa ya wee ya fuel mee ya ọkụ. That was the rise and the fall of Chiejine and the Deriko. Ife o ji awụ nnọkọta mbọpụta ụmụ akụkọ a metụ ya aka bụ na onye a nọrọ ebe ọ nọ mee ama aghọtacha ife niile a mee n'iru ya onye ihi ka mbụ. Ife o ji aberu agwa ụmụazị na ebe a na-amị amị ka ha nwee ike dịkwuo. Ori abụrụ akara aka, akwụna abụrụ akara aka. E nwere akara aka Chukwu nye gị. Onye ọbụla bụ agboro, onye ọbụla na-ezu ori taa nwere nnukwu akara aka, o nwere great potentials mana ekwensu ada azụ afọ uru adịrọ. Mana onye ire anapụghị ya were fake wee nye ya nke ya na ndụ ya n'iyi ọsịsọ. Ka anyị wepụ na aka n'ibunata mkpụrụ mmiri. Ndị niile na-ebunata ebu na-ada enyere anyị aka. Ịnọrọ ebe ahụ ime ekwenata na Igbo adịghị mma mana ọ gịnwa na-ebunata the fertilizer na manure eji ana mkpụrụ obi n'iyi. Ụmụazị enwechazie ya ha ya ama na a na-anwụ anwụ. Onye nke enwudere ọ na-ayọ biko ifu ebe Deriko na-ayọ biko mgbe enwudere ya. Onye ọbụla egeri ya ntị ma na onye ahụ nwere obi. Ọkwa otu a ka ọ na-adị ndị ori ma enwude ha. Ife nji metụ ozi ya aka ka m wee dị ụmụnna ya aka na ntị gbuo a ndị niile enwudecha teenagers enwudecha n'ime ọfịa afụcha human skulls. Ụfọdụ ka a na-arụ ransom ebe ndị be ha nọ gbukwa onye ahụ egbuo. Aka izizi ada eme ụmụazị ka e wee kpata ego ka e wee jee klọb ka e wee nyaa oke moto ya bịa nyachakwa dị by December ọ ghọ na old model by January another model up 24 apụtago 2024 model. Ife niile a na-eme ngafe. Ajụbụgo m ya ka ebe Raford dị ka ebe Amada Jeep dị ka ebe Rolls Royce dị ka ebe Limousine dị ka ebe Jaguar dị kedu Pathfinder ife niile abịa gafee nke bịakwa ọ gafee nke bịakwa ọ gafee ha ncha nwere expiry date. Ekwela ka ikuku ọjọọ na-ekunu buru gị. Ife ndị ezi ozi a bụ na afọrọ gị n'anya achọrọ m ka ị nwụchuo anwụchuo ka anyị rapụ na gbuo ọ bụrụ ife a ka a bịara ịrụ Chineke. Ewepụzina ndụ mmadụ emegide na mmadụ n'ụdị ọbụla. Ọ bụ na ndị nna nna anyị si otu a wee gbue aka egbu nna gị ama dị ndụ wee mụta gị wee na-eme iri na-eme taa. Ụzọ ọbụla ọsọ ọnya bụrụ ka a kwụsị na ife ego ma na ezinụlọ ma na obodo ma ndị politicians ka anyị rapụgodu desperate politicians. Maka ndị desperate politicians ife dị ha mkpa bụ ha nwere interest na political powers ka ha nweta fame gather momentum public funds ọsọ ife adị ha mkpa. Even if you will give them appointment in hell they don't care to know. Ha ya ewere ya n'ọkụ mmụọ but I know that it is better to serve in heaven than to rule in hell. That's my candid advice. The best